Gọvanọ Anambra State bụ Ọkammụta Chukwuma Soludo ekwuwego na ọchịchị ya watara ọgọdọ nye iguzobe usoro ọchịchị ọ ga-edo ndị mmadụ anya etu ihe si aga nakwa ịkwalite ọdịmma ndị ọrụ nakwa nke ndị Anambra na izugbe. Gọvanọ mere ka amata nke a n'oge mmemme ụbọchị ndị ọrụ oyibo nke afọ nke isiokwu ya bụ ndị mmadụ godo bụ nke were ọnụ na Dr. Alex Ekwemesku ya dị n'Ọka. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti bụ Emmanuel Okonkwo wetara anyị akụkọ a ka o si wee gaa. Ọ bụ onye nọchite anya ya na ya bụ ihe mmemme bụ osote ya bụ dọkịnta Onyekachukwu Ibezim kwere nnọọ ndị ọrụ nọ na steeti a nkwa ya nakwazi ndị steeti a n'uju na ọchịchị ya bụ nnọọ nke na-agbasi mbọ ike ịhụ na agbanwegheri Anambra steeti ma mee ka ihe dịrị ndị mmadụ nọ na steeti a mfe, ebe ọ kọwaziri n'ime mbọ dị iche iche ọchịchị ya na-agba ịhụ na ọ dịrị ndị ọrụ bekee nọ na steeti a mma bụ iguzobe ụlọ ọrụ akpọrọ Civil Service Commission na steeti a iji wee mee ka a na-eneba anya n'ihe gbasara ibi ndụ na ọdịmma ndị ọrụ nọ na steeti a. Gọvanọ Soludo gwupụtara ihe ndị dịka ịlụ okporo ụzọ awara awara dị iche iche na steeti a, iwe ndị nkụzi n'ọrụ na imerime ihe ndị ọzọ, ma chetere ndị ọrụ nọ na steeti a na idozi Anambra steeti na ime ka Anambra chawapụ bụrụ ọkacha ibe n'etiti steeti ndị ọzọ nọ na Naịjirịa, na onye ọbụla ga-ejikọ aka ọnụ hụ na ya bụ ebumnobi pụtara ihe n'oge na-adịghị ibi ndụ nakwazi ọdịmma ndị ọrụ bekee nọ na steeti a iji wee nyere ha aka ịlụ ọrụ ha otu o kwesị. Ya bụ onye ji ọkwa NLC chairman na steeti a keneziri Gọvanọ Soludo maka ọrụ ọma dị iche iche ọ lụgasị na steeti a ma kpọkuo ya ka ọ bụrụ onye ga-eneba anya na ya bụ ego a na-ewepụ na ego a na-akwụ ndị lụchagolo ọrụ na steeti a n'oge gara aga ya na imerime ihe ndị ọzọ site n'ụlọ ezumezu dọkịnta Alex n'Ọka bụ Emmanuel Okonkwo.